ekweghị ka ihe a kwuru n'isi m mechaa mee. O kweghị ka echiche ha wee bịa na mmezu. O gosiwo ha na ọ bụ chi m. Anyị abụghị mmadụ nke a na-ama aka, anaghị agwa anyị ihe ọ ga-eme. Ogosiwo ha n'ọbụ oke mmụọ, ijele mmụọ bụ anaghị agwa anyị ihe ọ ga-eme. Oruwe na m jụgharị, a na-enwude agụ n'aka n'ebe ka na-akọcha na onye Chineke ya gọziri anaghị eme ya anaghị eje ya eje ị na-amada iche maka onye iberibe si na chi nwe ogbenye adịghị ike. Ịma nke ọzọ ebe ịma egwu mmiri, ịma egwu dị ọkụ onye nọ n'obi ya ijele nọ n'obi ya chi m nọ n'oche ya onye iberibe ka na-akọ hiri Jeje kwuru kwudoro Chidozie ịma na chi m na-efe ọ bụrụ mma na-akwa aka na-ya gwa ihe ọ na-eme mana akọrọ ihe ọ na-eme ihe o kwuru ka ọ na-eme akwụ na ahụlanụ ya otu a Chukwuba